Makwana mama gina achị magnet mgbe ọ bịara ebe a. Ọ gwara ụnụ na ọ chịrị magnet m. Oke ụnụ enwe idea. Ịbụ onye Anambra. Abụ m onye Anambra Ojoto. Abụ m nwa Igwe Ojoto. Igwe Ọgọst na Obi dị iwe. Eze aka ji ọfọ one of Ojoto. Ya ma ji ọfọ ndị Ojoto niile. Anyị nwekwa shrine ebe a na-egbu efi, na-egbu anụmanụ, eme ihe dị iche iche. Okay, isi na ihe a ka iji magnet mmadụ. Ibere ebe a, olee ihe iji chọzie magnet ma ọ ka mmee gịnụ? Enweghị m ike ịma na oge ọdụmeri ya, because aga m nka nje kpote aja, ama m epushu m nkunye n'ebe m nọ bụrụkwa ihe a na-aga. Ka ntọ onye naịlọn na ihe anwapụ ụzọ nwachapụ wee daa, o nwee nwa woman ihe a kụrụ n'ụkwụ. Ọ na-alaik ụdị ya wee kwuru m okwu, mpi ike onye ozugbo dị fast. Wee were eti na naịlọn a, gazie ebe ekposara aja, kpọrọ aja dis foundation, wee bonye na ha ncha niile, o wee jaminate ya. So, ịchamuzi ọ wọkụzie? Wọkụrụ, you make them exposed. Are you ready for Jesus? Yes, sir. Are you ready to give your life to Christ? Daddy, I'm ready. I'm ready, Daddy. My people, wonder shall never end. Hey, hand don't meet this one at Zion today. Guys, this is a Wednesday adoration, prophetic adoration. Guys, this woman wanna they see and Eze Nwanyi. Hey, Eze Nwanyi, hand don't meet him at Zion. Where you want to charm evangelist Ebuka Obi'S. My people, this is just the beginning. And I see since evangelist Ebuka Obi'S say you want carry Zion locate back to east. Wahala don burst. All the whole Eze Nwanyi, the Dibia, all over eastern part of Nigeria there. They come the same message up and down. This one come we use his leg waka waka. Enter Zion means outreach Lagos, Nigeria. Now he hand come catch and meet them. He want come magnet evangelist Ebuka with a magnet, according to her. My people, now hand meet them. So this woman, now child, now that's a boy, now he help and locate evangelist Ebuka Obi, and they see inside this video after evangelist Ebuka Obi delivered her, now giving son a scholarship to university level. So because of the boy was the one that saw evangelist Ebuka in Facebook before he tell him mama to come and watch him, mama now pick interest. You know, come see who pick interest to come say you want come magnet evangelist, you come try her, make you know whether this will true now, man of God, if the work have been affect person. Stay tuned and watch this video. Enjoy the rest of the video. And don't forget to subscribe if you never subscribe. Like and drop your opinion after watching this video. If really Evangelist Ebuka is a man of God, if it is a really man of God, if not God, not calling for this, but for me, Adadiche confirmed is a really man of God. Not God, not calling for this. As he talk, I'm not so it be. I'm on external phone. God will bless Evangelist Ebuka Obi for us. May God give you more power, strength, wisdom, knowledge, understanding. Everything he asks God to do for you, God will do for you. Yes. In Jesus' name, amen. So guys, enjoy the rest of the video. See you again in my next update. Are you the one that saw me on Facebook? Yes. So when you saw me on Facebook, what did you tell your mom? Ask me an that is Evangelist Ebuka. Na Facebook ọ na-atọ ndị mmadụ abụ, so ngwa mọmị m ọsi oke ka ọ nene dị tin nwewetazie ya wee na-enene from there, so ọ na-efolo ozi gị na Facebook. Oleze mgbe unu bịara ebe a, when did people arrive here? Anyị bịa nwanne nyaa. Nyaahụ. Yes. Unu nọ na road. Yes. Okay, mana anaghị ekwesị ndị mmadụ nọ na the road. It's okay. So you are ready to submit your charms. This magneta, a lot. If we are Obanchala, Megidon Yabanchala, Econotion on Yagabanchala, even when you are Banchala, and when you Yaga, this magnet and Jamtin for magnets here. Namo Gamsini Nibayon, Nisrika Maro, Ndiamit, get the river. Where was this magnet? And where magnet iron? Magnet iron, where magnet. Okay. Are you ready to submit your magnet? Sir. Oh, yeah, drop it. We neutralize the strength, any strength there in the name of Jesus. Amen. Ngwa,
From now to university level, please get 200,000 to give them. Where they will be sleeping. Open on a lodge. So, from now, the school fees of the boy, Seraphic Foundation will be paying. From now to university level. He was one. God bless you. Go and give them food. Then, what are the Seraphic Foundation manager? Oh yeah, Kulita. Okay, Kulita. Makwana mama ngi na achi magnet mgbe obere ebe. Ogworo unu na ochiri magnet m. Oku unu enwe idea. Ibu onye Anambra. Abụ m onye Anambra Ojoto. Abụ m nwa Igwe Ojoto. Igwe Augustine Obi dị iwe. Eze aka Jofo one of Ojoto. Ya ma Jofo ndị Ojoto niile. Anyị nwekwa shrine ebe a na-egbu efi, na-egbu anụmanụ, eme ihe dị iche iche. Okay, isi na ihe a ka iji amagnet mmadụ. Eh? Ibere ebe a, olee ihe iji chọzie magnet ma ọ ka mmee gịnụ? Eh? Enweghị m ike ịma n'oge ọdụmeri ya because aga m ka nje kpote aja ama m epushu m nkunye n'ebe m nọbụrụkwa ihe a na-aga ka ntọghe naịlọn na ihe a nwapụ ụzọ nwachapụ wee daa o wee wewu man ihe a kụrụ n'ụkwụ ọ na-ala ikwu ụdị ya wee kwuru m okwu mpi ike onye ozugbo dị fast wee were eti na naịlọn a gazie ebe ekposara aja kpọrọ aja dis foundation wee bonye na ha ncha niile o wee jaminate ya. So ịcha amụzi ọwa ọkụzi. Ọkụrụ ime expose. Are you ready for Jesus? Yes, sir. Are you ready to give your life to Christ? Daddy, I'm ready. I'm ready, Daddy. That there is power in native doctor. They have a small power. All these people that go to river, they have small spirits. Jesus Christ is a spirit. It depends on what you are following. We are operating on the higher frequency. Here we are with the God of gods. Ọbụ na ọgwụ na-egbu mmadụ mụnwa akarị nwụ. Ọgwụ akụrụla m n'ụwa, stroke akụrụla m n'ụwa. Ụmụ ikuku. I am calling the heavy spirit of God to follow you. Amen. Anybody that will rise to try you will go down for your sake. Amen. Do you agree with me? Yes, so. Can I hear a louder amen? Amen. Can I hear settled? Settled. Can I hear it is done? It is done. Sit down like a king. Yes. See my brother. See my brother. See my brother. Onye na ga-egbu onwe ya. They must confess so. Ebe aka Adadiche no. Confession everywhere aghara. All the important. They must confess. God I know ebe ga confess. They will come and confess. Yes, so Zion, we move.